ị na-azụ ọgwụ, ị na-azụ afịa akwụna, eke wee lie gị baa n'ime. Nwa gị nwaanyị ji azụ afịa akwụna, imele expect ka o chebe gị ka iwepụta n'ime iwe bịakanye ya afịa. Onye ị na-enye afịa maybe every 30 minutes or every 45 minutes ị na-enye ya afịa. Odina nwoke pụta nye ya afịa, onye ya ego. Odinakwa nwoke onye ya ego, nye ya afịa. Chere ka njọ gị nye imele expect ka ọ nọrụ chebe gị 3 months, 6 months, 1 year, 2 years, depending otu case isi wee dị n'ime gị wee pụta. Imele expect ka o chebe ka ịpụta before wee nwa afịa ahụ ị na-enye after every 30 minutes, after every 45 minutes, mgbe o ji lasi ọtụ wee pụta nyekwu ya afịa, onye ya egi nyekwu ya afịa. Imele expect ka o chebe for years ya esisi n'ime wee tasịa afọ njọ gị wee pụta. Ajụ ka njọ gị o ji wee bụ na ịpụtazie from n'ime ịnụba ọgwụ, ịnụsaba ụmụnne gị ọgwụ, ndị otu gị na fa na-azụka afịa akwụna, ịnụsaba efe ọgwụ na fa kpọrọ nwa afịa gị, na fa kpọrọ nwa afịa gị, nwa gị nwaanyị ji azụ afịa akwụna, na fa kpọrọ ya ịnụsaba efe ọgwụ. Why na nwaanyị na-enye afịa every 30 minutes, every 45 minutes, n'idiri afịa ahụ otu isi enyekwu enya because no ife ji wee zu ya. Onye idiri ozugbo a ọ bụrụ osisi baa n'ime oje chọkwa onye ọzọ ndị otu unu ndị afịa akwụna, ọ ya ejikwa join kwa na-enyekwu ya the same thing. O wee nwee ike wee na-eche gị kesi ị nwere agbasakwala ya ahụ. A na-akpọla ya na-eme gịnị n'isi gị, ọ gbasakwala ya na ụdatị na inyeli eji wee zu ya. Nwa ya nwaanyị a izụrụ wute every 30 minutes ọnwụọ afịa lọt bịanye ya ego, every 45 minutes ọnwụọ afịa lọt bịanye ya ego, izụrụ ya ọmanche nwe ike ịpụta. So ịnụzi n'ọgwụ ewu kambịa, ịnụzi n'ọgwụ na ọmanchenwu gị. So ịpụta ije chọbịa inwetie fine and good, inwetara ịchọwakwa nwa gị nwaanyị ọsọ ya enyekwa ọgwụ ka o wee tụbara ya ego, ifere megbukwa unu. So ọganyara mmadụ ya akpa n'ụwa so ụzọ ya esi wee nwee ego bụ iwere nwaanyị mana inwe nwanne nwaanyị n'ụlọ, ihe anụ nwaanyị, inwere mma nwaanyị bụ nne, weda ma ọmụgo nwa ma ọ ka mụrụ nwa. Nwaanyị bụ nne, inwere nne ya amụ ụmụ, nne ya achị ọmụmụ, ya mụrụ ya amụ ọmụmụ, idesa ọnyanụ ikogo mkpụrụ oyi mọnụ gị idesia na-efidi ewote ọgwụ onwụọ, ojela ọtụ bịanye ya ego. Ịba ime ịchọkwa ka o chebe ya, isi adọrọghị mma.